Ekene m gị, ngịwa bụ onye ọma na-ege m ntị. Akụkọ ụwa nke taa na-abịala gị na nnukwu ụlọ ọrụ anyị ndị mgbasa ozi Amaokwe TV n'ụbọchị taata bụ Tọzdee, mkpụrụ ụbọchị 3 nke ọnwa Ọgọst, bụ ọnwa asatọ nke afọ 2022. Ngwa, gere isiokwu ndị anyị ji mere isi akụkọ. Onyeisi na-achị obodo anyị bụ Enugu Steeti, bụ Gọvanọ Peter Ndubuisi Mba, ahọpụtala ndị otu ọrụ ha bụ inenyere anya n'ihe gbasatara ụgwọ ezumike nka, ma nyere aka ịhụ na a kwụrụ ndị niile bụ ndị na-agụrụ ezumike nka na obodo anyị bụ Enugu Steeti ya bụ ụgwọ nke eji ha. Onyeisi na-achị ala anyị bụ President Bola Tinubu na ndị isi na-achịkọta ndị otu Nigeria Labour Congress na ndị Trade Union Congress anọkọọla ọnụ dịka ha mesịrị ngagharị iwe maka ya bụ nnukwu ego nke a majiri na mmanụ petrol. Aka na-achị obodo anyị bụ Enugu Steeti, bụ Gọvanọ Peter Ndubuisi Mba, na-agba mbọ agbasi ya ike iji wee hụ na o yelu ndị Enugu mmiri tupu o ruo ọnwa 6, bụ mkpụrụ ụbọchị 180 nke o kwere na nkwa. Gee ntị n'ọkwa dị oke mkpa. Ndị Amaokwe Development Foundation, ADF, ama n'ọkwa maka ọgbakọ ha nke ga-abịa n'ọnwa Ọgọst nakwa ọchịchị afọ nke ga-abịa ụbọchị Satọde, mkpụrụ ụbọchị 19 nke ọnwa Ọgọst 2023. Ya bụ mmemme ebe a ga-anọ wee mee ya bụ na ezinụlọ Injinia Obinna Iloeje nke dị na Umuodu Ụwanị, Amaokwe. Ya bụ mmemme ga-amalite n'ọkụ elekere 9 nke ụtụtụ. Onye biela aka n'ọkwa bụ Dr. Nkiruka Chinedu Anọnasọ, onye bụ odeakwụkwọ ndị Amaokwe Development Foundation, ADF. Anyị wezigbere akụkọ ndị ọzọ dị iche iche anyị ga-akọrọ unu. Ngwa, geluzie akụkọ anyị n'uju. Ọka bụ mụ, ọka akụkọ Nwada Ebere Osman. Aka na-achị Enugu Steeti, bụ Gọvanọ Peter Ndubuisi Mba, ahọpụtala otu mmadụ asaa ndị ọrụ ha bụ itinye anya n'ihe gbasatara ụgwọ ezumike nka, ya nakwa inyere aka ịhụ na ndị niile bụ ndị nọgara ezumike nka n'Enugu Steeti na a ga-akwụ ha ya bụ ụgwọ nke eji ha. Onyeisi ndị na-achịkọta ya bụ otu mmadụ asaa ahụ nke onyeisi na-achị obodo anyị bụ Enugu Steeti họpụtara bụ aka na-edelu ndị Enugu Steeti akwụkwọ, bụ Prọfesọ Chidebere Ọnya. Onyeisi na-achị ala anyị bụ Naijiria, bụ President Bola Tinubu, na ndị isi na-achịkọta ndị otu Nigeria Labour Congress na Trade Union Congress anọkọọla ọnụ dịka ha mechere ngagharị iwu nke ha mere maka nnukwu ego nke amajinyere na ya bụ mmanụ petrol. Ndị isi na-achịkọta ya bụ otu abụọ, Nigeria Labour Congress na Trade Union Congress, bụ Comrade Joe Ajaero, Festus Asifo, ekwuola nke a na ihe kpatara ya bụ ngagharị iwe bụ maka nnukwu ego amajiri na ya bụ petrol, nke mere na ihe siziri ike ma ihe ma galakwa ọnụ na obodo anyị bụ Naijiria. Mana ha mere ka amata na dịka ha hụchara onye isi ala anyị bụ President Bola Tinubu, na ya bụ abụbụ ọrụ nke ha na-ekwu okwu maka ya abụrụ na ihe akagburu akagbu. Aka na-achị Enugu Steeti, bụ Gọvanọ Peter Ndubuisi Mba, na ha agbasi mbọ ike ịhụ na o yere Enugu niile mmiri tupu o ruo ọnwa 6, ya bụ mkpụrụ ụbọchị 180 nke o kwere na nkwa. Onye isi na-afụ maka ya bụ mmiri, bụ Dr. Benjamin, kwuru nke a na njem nleta agara n'ebe a na-alụgasị ọkwa mmiri dịgasị iche iche nke gụnyere 9th Mile. N'otu aka nke emekwara ka anyị mata na alụziela ọkwa mmiri nke dị na Oji River ya na Ajali iji nyere aka ịhụ na agbasara mmiri na mpaghara akụkụ Enugu Steeti niile gbaa gburugburu. Ndị be anyị, ọgwụ ka ọha anyị n'ọnụ, mana tupu anyị awụsa ọwara, gewo ntị ọzọ n'isiokwu ndị anyị ji mere isi akụkọ. Aka na-achị Enugu Steeti, bụ Gọvanọ Peter Ndubuisi Mba, ahọpụtala otu nke ọrụ ha bụ itinye anya n'ihe gbasatara ụgwọ ezumike nka, ma nyekwala aka hụ na akwụrụ ndị niile na-agụla ezumike nka n'Enugu Steeti ya bụ ụgwọ. Onye isi na-achị ala anyị bụ Naijiria bụ President Bola Tinubu na ndị isi na-achịkọta otu Nigeria Labour Congress na Trade Union Congress anọkọọla dịka ha mesịrị ngagharị iwe nke ha mere maka nnukwu ego nke amaji na mmanụ petrol. Aka na-achị Enugu Steeti bụ Gọvanọ Peter Ndubuisi Mbah na ha agba mbọ agbasi mbọ ike ịhụ na o nyere Enugu mmiri tupu o luo afọ 6 nke o kwere na nkwa, ya bụ mkpụrụ ụbọchị 180 nke o kwere na nkwa. N'aha ndị niile nyere anyị aka chịkọta ya bụ akụkọ ụwa nke tata, tinyekwara onye nhazi ya bụ Ọya Hillary Chukwuebuka na ndị ụlọọrụ bụ Smart Media Africa, nakwa onye na-akpalụ m aka n'igwe bụ Nwada Chinelo Okafọ, na mụ onwe m bụ Nwada Ebere Osmond ji asị unu daalụ maka ige anyị ntị. Ya gazie.